Ndewano. My name is Chiemezie, your Igbo teacher. In today's lesson, I'm going to teach you the Igbo punctuation marks and how they are used in a sentence. This lesson is targeted for Igbo brothers and sisters who live in the diaspora, so the language will be mixed for a better understanding. Akaraedemede punctuation marks. Akaraedemede bụ akara dị iche iche a na-etinye n'ihe ederede iji zipụta ezi nghọta zuru oke. So they are those marks used in writing to separate sentences and to clarify meaning. Ụdị akaraedemede dị iche iche. Types of punctuation marks. Bom, full stop. Bom, bom, column. Recom, comma. Recom elu, apostrophe. Akaruhe, hyphen. Bom recom, semicolon. Akarampu, exclamation mark. Akara ajụjụ, question mark. Akara mmaya, omission. Akara mkpuchi, bracket. Akara ngwu, quotation mark. And you can see the signs written here for you. Bom, full stop. Bụ akara eji egosi nkwụsị okwu ma ọ bụ mgbe ahịrịokwu kwụrụ ọnụ. It shows when a sentence has ended. For example, taa bụ ụka. You can see the sign of full stop there for you, telling you that the sentence has come to an end. Today is Sunday. Taa bụ ụka. Ada tere egwu ụnyaahụ. Pom pom, which means column. Ọ na-egosi na ahịrịokwu abebeghị n'isi njedebe. Is a bigger pause in a sentence to tell you that the sentence has not come to an end. For example, ihe m chọrọ bụ ndị a: uwe, okpu, ute na ncha. The second example, abịakwala ebe a, anyị achọghị nsogbu gị. Recom, which means comma. Ọ na-abata n'edemede mgbe e nwere nzutu ike n'ime ahịrịokwu. It represents a short pause that is used to divide parts of a sentence. For example, aha ụmụ ya bụ Amaka, Chika, Uche na Sophia. Achọrọ m ịzụta ose, ede, ube n'ahịa. Recom elu, apostrophe. Eji ya egosi ụda ume ewepụrụ mgbe okwu na-eso na bidoro na ụda ume. If you recall, in our last lesson, we discussed ụzọ dị iche iche na si arụ ọrụ n'ahịrịokwu. Otu n'ime ụzọ na si arụ ọrụ anyị kwuru bụ mbụzọ, which is preposition. N'ebe a, ọ bụrụ na na-eso ụda ume, a na-ewepụ a dị n'ime na ahụ and replace it with an apostrophe. So that is the importance of apostrophe in Igbo punctuation mark. For example, mmiri dị na ite. N'ebe a, na kwesịrị inwe a. It's supposed to have a
in it. But because it follows a vowel, you remove the A and replace it with an apostrophe. Mmiri dị na ite. Anyị bịara ebe a na ụtụtụ. Akara uhie hyphen bụ akara na-egosi enyemaka ngwa na omekangwa ejikọtara ọnụ n'ahịrịokwu. So it tells you how hyphen brings clarity to a sentence by bringing together an auxiliary verb, which is enyemaka ngwa, and a participle, which is omekangwa, in a sentence. N'ebe, in this example, Ada na-echu mmiri. Na n'ebe na-alụ ọlụ dịka enyemaka ngwa, an auxiliary verb nke nwere akara uhie. Echu is a participle, omekangwa. If you remove na here in this sentence will not have a full meaning. Ada echu mmiri, it doesn't make sense. But when you put na in it, it makes sense. But for na to come in between this auxiliary verb and a participle, it has to have a hyphen. Ada na echu mmiri. Ụlọakụ na agba ọkụ. Ụlọakụ na agba ọkụ. Kpọm recom semicolon bụ akara eji egosi nnukwu nkurume mgbe a na-agụ ahịrịokwu ederede, ma ọ bụ eji egosi na odee edechabeghị uche ya. It separates two major or closely related independent clauses that are not already joined by a coordinating conjunction. For example, emere elu emere ala. Anyị nwe mmeri. Bịa, olee onye kpọrọ gị n'okwu a? Akara mkpu. Ọ bụ akara na-egosi mgbe mmadụ ji olu ike kwuo okwu. Ọ na-abụkarị mgbe ihe mwute ma ọ bụ ihe mberede mere. So it is used in a sentence when one expresses a strong feeling or a shock. For example, hey, lee akpị. The second example says, ewo, ewu atala m igu n'isi. Akara ajụjụ question mark. Nke a na-adị ire mgbe e nwere ahịrịokwu na-ajụ ajụjụ. A na-ede ya n'isi njedebe ahịrịokwu. So it's a type of punctuation that indicates an interrogative clause or phrase. It is written at the end of a sentence. Ọmụmatụ. For example, ọ bụ onye na-akụ? Who is knocking? The second example says, kedu aha gị? What is your name? Akara mmagha bụ akara eji egosi na amaghara ihe edere n'ahịrịokwu. So when there is an omission of a word in a sentence, that is when you use akara mmagha. For example, Nneka ezigbo mmadụ. Because there is an omission of bo in this sentence, you use this sign or mark. It's
indicates that there is an omission in the sentence. Nneka bụ ezigbo mmadụ. Chima na egwu na ama. Chima na egwu na ama. Akara mkpuchi brackets bụ akara na-egosi na okwu abụọ yiri onwe ha nke na-enwere ike iwere nke ọbụla n'ime ha ma hapụ nke ọzọ. This can be called parenthesis. Is a punctuation mark used within a sentence to include information that is essential to the main point. For example, nwunye nze dị ahụ abụọ. Ahụ abụọ n'ebe a pụtakwara dị ime, which is pregnant. Ebele bụ asa. Ebele bụ asa. Asa n'ahịrịokwu a pụtara na ebere mara mma. Akara nkwu bụ akara na-egosi na okwu ekwuru dị otu onye kwuru ya siri kwu. A na-akpọ ya direct speech na bekee. So this can be called a direct speech or a quoted speech. So it is a spoken or a written text that reports speech or thoughts in its original form, phrased by the original speaker. For example, onye nkuzi siri, taa abụghị akwụkwọ. So what the teacher said is enclosed with a quotation mark. Taa abụghị akwụkwọ. Today is not school. The second example says, ha jụrụ, taa ọ bụ ahịa? They asked, is today market? Here we have a couple of questions you have to take on your own self to examine if you've learned one or two things from today's lesson. The question says, were ihe ọmụmatụ kọwaa Akaraedemede enwere n'Igbo? You should use examples to write down the types of punctuation marks in Igbo language. And this brings to the end of our lesson today. Please do not forget to follow, subscribe, share, and like our social media platforms. Chiemezie.